na kwano for mazi a sentence ndị a condemn na Congo. Ihe na-eme na Africa anya many things na-eme na Africa. Mana obi ụsọm na Africa nke ikpeazụ abụ na many guys especially na Nigeria ba ya eme na travel. If a na-atọ m maka chi. Travel and ba anyị na-eme ọ na-atọ m gogo. Maka na we travel onwe ogo yero onwe ego elinwuzi ibie na ba anyị. Igatago. Onye onwe eze ego elinwu ibie onye ọbụla amala ife ibie ma. Ndị a na-eri ya ama emenwuzie. Ihe na-eme na Africa ya. Many things they happen now. Ndị agọrị. Nna m enye unu latest na mbunye unu uche. Apart from Onyeze Jesus hapụtago, Apart from Onyeze Jesus hapụtago. O nwee feme na lilu. Heat na emem. Nna agba na ọkụ na wetin. Na. Heat na emem. Ezume Ogochukwu Kalista. Chidebere Chinedu Dike. Blessed Dima Oluchi. Ego. Egwe Onyiro or something. Thomas Padetta. Olisa Edmond Odinaka Odi. Perpetua Michael Christian. Iken Nibe. Ezume. Chidebere Chinedu Dike. Irishman. It's a telling one guy. Irishman. I'm a one guy na buy rich. No, ni chamba. CJ Kaka. Na mam kam unla alert go don security. Kaya mezin. Say my na okuna. Waiting the Mazimo. Choka hit na. Come on, buy a more coins. Mkpọtụ a na-eme kịta mkpọtụ fan diben mbe na-ewere ite onu ko nna anụ ife na-ekwu iyetago ihe kọrọ nna ndị ife ikwu bụ eziokwu mana ife mmere ife abụ ada ama kọrọ bụ na ya emekata data enye nsogbu ama na nwebu data so ọbịa m n'uche after ka m gbanyere nsị mba can we opportunity to add the data more? When you were I had to use no Wi-Fi. I work with Wi-Fi. Nequia didn't look well. You take Mana okay for ya. Mana you man can buy dinner. So one more. And then maybe a program. I'm a need job your child web here. If you do a comedy, other mama. If I be a local comedy, equity ka de gomma nagide, equity ka na favor nagide. Onyeze Jesus ebe obuna ono, ọ ga-abịa ka ọ ife anyị na-ekwu. Onyeze achọ m tag ya, ma ị chọzi tag ya. Ọ bụ na ị ga-eshia, ishia. Etu ọ bụ na isi eme video ma anya, ife anyị ma bụ ife a ga-eme onye ọbụla dị oke. Ọmụ abụ Dewi Igbo eze ụmụ iyo oya ka ịgbapịa ọsọ o nwee vu anyị nwoke from Dubai na ebe a na Wiser Taj o so n'onye na-egro kwa company aya maka ọ biri kwa ọfụkwa design ọ like ọ sị m wepụtali nka egote wepụtasịkwa anya ọ na-egolu ndị befa na ndị oyi ma ọ na-eklotu ndị mmadụ ọ dị only way nwere ike isi wee support company m ịghọtago. So nna asị aka 2025 amaali ya mma support inye m na my business 2024 I so appreciate it. Ọzọ dị ka ibi ụmụnne m unu ga-afụ vidio nna agbanye ebe m ga na mmiri ife niile nji wee ga na mmiri achọrọ m ịgbanye chafa ncha yotago achọrọ m ịgbanye sifa ncha ọ bụrụkwa na secret ọ bụrụ na secret mana ọfọ anyị gọrọ ebe a mma agbanye ya onye ọbụla anụkwu ya because
onwere ndị support the movement, and Nigeria na onwere ndị target iche ndị mbụ n'obi wee jee na mmili na this January 1 bụ friends m, bụ my fans, ndị na-efollow m na TikTok, ndị follow m n'Onowu Igbo TV, and ndị na-efollow m na YouTube, na ndị Facebook. Ndị ọzọ bụ ndị emụzikwa anya, both the two emụzikwa anya and then Iyo Nation. So ndị a niile bụ ndị nji wee gaa na mmiri wee gaa kwụrụ ọtọ wee represent ya. Yotago maka na mmiri ụgbana ji wee saa arụ, mmiri ụgbana ji wee saa ọkpa ka ugo ji wee saa arụ, o wee baalịa dịka njele ebe ahụ wee gosi ọfọ chụsịa aja nchụ. Asa m arụ ka anyị sapụ ife 2024 wee banye na 2025, and akwụ m as a representative to all of you wee si unu na 2025 a ọmaka ma elu unu ọgazi onye jiri ọgazi gwọ ọgwụ bụ ka ọgazi elia, mana ekwu na ọgazi amaka ejiri agọ mmụọ ụmụ ibe ya gazie. onye a na-akpọ Onyeze Jizọs erelease gị ya erelease Onyeze Jizọs, mana ya nwa na-akọwa na ya mere escape. What I do? Hello. Okay. So senior mere escape n'aka ndị kidnapper ya. Ife ameli ya 4 months. Eji wee kpọrọ Onyeze Jizọs. Anyị ncha niile ma the story. It was wee mee ọ available to us. The story that was made available to the public was that not just ife pụta na mkpọ na fada bụ na moto akpụtu onye ya na ya ikpọrọ ya nwa waa. So anyị afrozi Onyeze Jizọs megide wee lue na December. Now oge a ife ame ife anyị na-ajụ bụ ife ọ bụ real ka ọ bụ arrange. Many people nwere their opinion, onye ọbụla kwuchala ife bụ uchie, mana the thing bịazi at some point lingabazia na ọ bụgodu na onye na-ezo ezo, somebody like him bụ na na-ezo ezo aka alikast gị ya because na social media anụnwa ọ dị powerful. Anya afụrụ ya anywhere, ị na-aghọta, anya afụrụ ya the thing adịrị na-aga. Eso mme vidio wee sị ndị kpọrọ ya biko meenụ maka ụmụ ya, ịghọtago, meenụ maka ụmụ ya na onwekwe onye achị. Na mgbe ụfọdụ mmadụ a na-ekwu na ihe niile a na-eme ebe a na-eche isi cloud. Ụmụazị na-amara ife dị na social media na-eje believe ụmụ ifefe na-afụ some things ị ga-afụ. Ụfọdụ ga-eje jee konye akpa ebe akafa ama n'elu imesizie dati nke ọ wee bụ na imentenu asị anwa ese o mee gị jee mmanya anya n'ogwu mmadụ eje claim ife na-abụrụ ifie gbabazie mbọ ka ọ bụzie na ya mere ya kwe nkwa dị iche iche mee ife dị iche iche. Anyị maara ọfụma ife a na-akpọ selling your soul to the devil. Ọ bụrụ na o nwere onye nọ ebe na a na-akpọ devil ị ga-eje lesi mkpụrụ obi no na the means iji wee reach that place i compromise in so many things ga-ehuku gị bụ na ị nọrọ na-ebe akwụ ị na-anọ na mwute na-asị na ọ bụkwa na ịma because ọ bụrụ na that thing dị very easy. Many people ka ebughị ụzọ n'ọlụ dị a. So ndị na-ebelieve bụ ihe na-eme na social media mgbe ụfọdụ ọfa nwa ka ebele na-emelụ. So wee bụ na Onyeze Jizọs na ebe a since wee megide nwanne ya dị ya nso, nwanne ya nọ ya nso, ha ncha bụ nwanne bụ Okongwu dibịa kwukwuo mgbe a na ihe niile aba asị ka ọ na-asị anyị fụ mgbe ọ je na-eclaim many plots of land o nwere na-azụ ebe a ye anyị na-asị ọ bụ na ọdịnala na 200 million ka anyị gone ka si ya weta mgbe a
ọ bụ na onye nwere n'ụdị a na-aka market ụfọdụ fụ ebe esi zọbi ya ndụ and stuff mana ọ dịgo ka o si wee dị kama na latest kịta bụ na anyị fụrụ ya na Onyeze pụtara mee vidiyo kwuo na ya mere escape avụọ n'uju ya ọ dị nnọọ ka Nebukadneza anyị na-ene ya ọmapụta n'ife m nwere ịgwa ya over that achọghị m ịna anya n'ife ndị mmadụ kọmentị cha na vidiyo ndị mmadụ postu kama na ife m na-enye ebe ekene ka m na-enye n'isi ya o nwere jechalụ n'aka ndị kidnappers pụta arụ na-adị mma many people ndị a tọọlụ pụtara apụta fakọlụgo their ordeal in the hands of these people ị ga-emelụfe ebele ị ga-emelụfe ebele nna ebe ahụ adịrọ mmụọ ọjije o nwere onye akpọ Chinedu unu ga-ama egwu a Chinedu kpọrọ enyi ya nwoke bịalie ezi oyi mụ ka nke ọlụ gị iji ụwa m ụwa m pụtalụ ma ọ dị ndụ ọnwụ ka mma na m akwadebe ka nnabe ebe nsi bịa n'ụwa kwesị na Chukwu kelaka oyibo ga-enye mmiri ọ ga-ala ma gịnị kpatalụ na mafụrọ nri ga-eli n'ụwa ịma egwu a afa m ogbu otobo o nwere ife ọkọ agbanyere alụ ya nwee ndidi Chinedu kwele ekwe ma mụọ onye ekwerọ maka na mụọ onye gwala ya na ụdọ ga-ebeli ya afụfụ jụzie m etu o si jee na akụkọ enwu obi agwala ya na ịkwụ ụdọ nyakarịa mma ọkọkpa izizi akwa Chinedu wee mapụ ije wee manye ụdọ n'onu oluko ofujuru anya mkpu wee pụnarị na ya ọsọ onye nọ nso gbatabịa sevue mo fa wee gbata wee sevue his life Chinedu ihe jezikwa anya afụlụ m ife n'enu ụdọ Chinedu ihe jezi anya afụlụ m ife n'enu ụdọ ụdọ dị njọ ụdọ adịrọ mmụọ ji ije ụdọ dị njọ ọ na-akọwalụ na anya afụlụ ya ife n'enu ụdọ agba gbachala ya ya nwee ndidi ọjụ na o nwere ebe o jere anya afụlụ ya ife n'enu ụdọ onye jechalụ n'aka ndị kidnapper pụta kọọlụ ọkwaghị na anya afụlụ ya ife ịfụ voice note na-alịghalị onye anụnwa fada Ebube mmụọ nsọ na-ekwu maka ya ọ ga-apụta akwa anyị na-anụ voice note ọkọọlụgo na fanụ a na-egbu ndị ogbugbu ndị ka agbagbu ndị ka a na-ebekara anụfa na-elefa parts by parts ife na-eme n'obodo anyị a kpatalụ na anyị na-eti ụfọdụ a na-asị nna onwelive onye amị onwelive onye amị ife anyị ji akpọ ndị gọvanọs bụ nọ fanwa bụ the only people nwere that power and o nwere ife nche egwu unu ka m gwa unu eziokwu no mata na anyị na-eme ife a na-eme unu ọfụla etu a south east dị na unu ọfụla etu a south east dị na unu ga-echeta na o nwere ife Nnamdi Kanu kwuru Nnamdi Kanu si Maazị Nnamdi Kanu si na ọ bụrụ na ya si n'ime a pụta under 24 hours ọ nyarị ọbụla isi ọ si na under 24 hours obodo ajụ oyi na ịma anụzi pim isi anwụ ọ nyalụ ana m echekwa ana m eche na ọ bụrụ na ndị Igbo chọrọ ịgwa onwefe eziokwu no matter what onye ọbụla nwere power onwe obusinike dị na agbara agbọ ọ bụrụ na ọ dị possible na ndị gọvanọs a ga-agba mbọ ọ bụrụ na fa ga-agba mbọ ka akpọpụta Nnamdi Kanu ka be anyị juke n'oyi ya ọ bụrụgodu na be anyị a jụrụ oyi 1 week nna isonten onye ji n'aka amara ọgụ na anụ efo kampụ adịsị iche iche efo na be anyị nkịta na-egekwa ntị kampụ adịsị iche iche efo na be anyị fancha niile na-afụ ebe a kampụ adịbụrọkwa mbụ kampụ adịbụrọ enwere ike ịnụ afa ndị nke ịnụ afa ndị nke because na mgbe izizi ife a na-ekwu bụ IPOB o nwere vidiyo anyị postchalụ mgbe ahụ ndị a sị na fa bụrụ IPOB na fa bụ o nwere ndị akpọ Biafra Liberation Movement
enwelu Biafra gịnịkwa enwere afa dị iche iche mana ife niile a fancha niile dị loyal to Maazị Nnamdi Kanu because na Maazị Nnamdi Kanu na champion ihe gbasara Biafra so ha ncha niile ịgbọchikwa afa ncha niile bụkwa Biafra ọ bụ iwu bụ na ha ga-abụ IPOB bụ indigenous indigenous people of Biafra ka ọ bụ azie gbọọ ndị be anyị ka ọ bụ ihe IPOB kwe aya amin ọkwa indigenous ọrọzi mmadụ ka nna bụ ọkwa indigenous people of Biafra so nya bụ IPOB enwere Mazob movement for actualization of sovereign state of Biafra if we Biafra nọkwa ya nke a bụ Biafra Liberation Movement Biafra BLM ha ncha niile bụ Biafra and for the fact na Maazị Nnamdi Kanu ha ncha niile dị loyal to him now ndị a sịrị na ihe a na-azọ bụ ka ha zọpụta ana Igbo ndị nke a sịrị na ha na-azọpụta ani Biafra na ha na-azọpụta ani Biafra na ha na-anụ ọgụ Biafra ndị ihe niile a na-ekwu dị ya so gịnị ga-emezi na ndị gọvanọ si anyị na fa na-anụ ọgụ for insecurity why na ụlọ agha agba mbọ ọ bụrụ na ọsụsọ Nnamdi Kanu kpọpụtagodu na ya ma ya bụ ozi a na ihe na-eme amami na aghọta na enya pụtagodu ọkwa ụnụ bụ ndị G5 Anambra Imo Abia Enugu Ebonyi G5 gọvanọs a ọ na-obiagodu gbaa mbọ akpọpụtazie ya ma ọ bụrụ na anọrọ 24 hours nwa ma 1 week ihe na-eme aka na-eme ọgba ka anyị ga-ajụzi ya nna ahụ ọ gịnị na-eme anyị ga-enye ntị sova na-eme ya kịta si n'iwe na-ewefa ịjụ ọnụ ndị a gị na-ewefa na na-eme na a na-achụ insecurity onye ka ị na-achụ onye na-achụ ịfụ ọha anya you know they see them inwe ebe ha nọ ijisi ike bọs tụọ ofu hideout ndị asị na ndị kidnapper ọ bụ kidnapper ka anyị na-ekwu o nwere ndị ga-achụnwu ndị kidnappers ahụ o nwere ndị ga-achụnwu ha polisi achụnwu agha amị achụnwu agha gọọmenti achụnwu agha ofu onye a nọrọ n'anyịra gị isi n'obodo a ga-ajụ oyi si kpọpụta ya ebe a olesi ọ bụzikwe na ihe na-akpachara anyị wee jide ya ebe a wichi na anyị na ọ na-adị anyị ka anya afụrọ mba na maka na nna anyị ukwu bụ mba Zulike agba echi First Republic ọkwa sinetọ ka ọ bụ ka ibe nwoke a bụ mgbe a onwekwa onye si na Nnamdi Kanu sendịrị si ji egbu oke ịnụkwa ife anyị na-ekwu gekwanụ ntị ọfụma enwekwa onye si na Nnamdi Kanu si na-akpọpụta ya ebe a na ya nyere 24 hours ebe niile ajụ oyi ọ ife ekwukwe maka ịya ya ekunye jesị na anyị si na Nnamdi Kanu osisi gbube mmadụ ọ bụkwa ihe anyị kwuru nna ya ukwu bụ mba Zulike agba echi jelu Abuja witi nna ya ukwu bụ ọkwa dike Igbo ukwu ka mkpụrụ obi fa zuo ike maka ndị ayọsịrị anyị ya mmadụ abụọ anọtịkwa fe tinyeli ọnụ fanos Ifeanyi Ụba nwere ike akpọrọ ya n'ọnụ kpọọ ya n'ọnụ o jele eje anyị fụrụ ya o tinyela ọnụ Ifeanyi Ụba anọs iwu anyanwụ na onwe ya anọs ekwu iwu anyanwụ biba ka ọ bụ chelụkwa iwu anyanwụ mbụ onye isi ọha na eze many people jele okwu ahụ tie okwu ọnụ ụfọdụ anwụọna mana ka as it stands today na mụ afro ka esi eje dị okwu Dave Ụmụahịa achịsigo Ebonyi steeti waala onwe ya bụrụ minista odeti ya ọnụ amamịrị aghọtana many people kechiri Anambra na onwe ya ọwago nọọsụ around ọ na America odeti ezi dị okwu ọnụ ọ na-adị nka ndị gọvanọ bụ onye nọrụkwa ọma na-eji si ọwaala onwe ya Nnamdi na-anwụ dị ya nwụọ you know consign them
so tu a Tinubu nọ na ndị nke a na-anọ na because when you ekwu na ije na south west side be ndị Yoruba even ada ebe befa ije na north west ọ ebe like that north east bụ na fa mo ife na-azọ dị asị no Boko Haram mana mụ na-aga ịmalụ nye onwere onye bịalụ ofu onye na ndị amị mgbe ahụ pụtakwalụ na-agbapụ afọ si na onwere ife a na-egwute that side a na-ele ofu ọ dịkwasị ofu kpụrụ bụ $200 million mekwego na ọkpọ mgbe ahụ nọọ ife a na-egwute ebe a nwoke pụta krokro kwuo onye ọ bụrụ ife a na-ezo ezo so anyị nwere ike maa na anyị mana ụfọdụ unrest bụ ndị ọcha na plantia ife achọ ime na Mozambique last 2 years before gọọmenti agbarie onye ọbụla gbaa obodo ahụ agba ebe niile ajụ oyi mana nke a Buhari ha mana ejigidere ya megide ya pịrị aka o ji last ya many years since ya Buhari pụrụ ị ka na anụ o ji kwesị na ọ sịrọ ya ka anyị sị na ife dị aṅa na-eme n'aka gọọmenti dị ya gọọmenti na aka fa dịrị ya fa gbaa mbọ o nwere mgbe gọvanọ anyị nke Anambra bụ Prọfesọ Soludo o kwuru ya ya na ọ dị ka ife eji mee kampen sị kpọ ya Nnamdị sị kpọ ya a ka a na-agụ egwu a stedi ọkwa Tinubu biri Enugu ebee ka ekwudebere ya ebee ka a sponsọlụ detain ka ewepụta mmadụ one ma one ga-abịa gwa Tinubu okwu as to why o ga-eji ga agba mbọ relizie Nnamdị Kanu ka ana Igbo dị mma na o nwezi ihe na-aga aga n'ala Igbo onwe ihe na-aga aga n'ala Igbo nothing obodo egwu na-atụ onye ọbụla ma the high and the mighty even the low onye ọbụla anyfe mee n'Imo steeti ụbọchị a gava obodo a eje gbaa mmadụ 11 ịgacha ọsụ gbagote environment niile a egwu na-atụ onye ọbụla dị ya menụ na tasị kịta belusia ebelu onwe onye kwela anabe nna ya na how long ka anyị ga-anọgide why na-eje aje na-agwụ ya Mustapha yes why na ya eje apụta gwaba Tinubu na ihe bụ awa problem ndị gọvanọ gwanụ ndị a ihe bụ awa problem etu a gọvanọ nọ na gọvanọ anyị enweghị ike ikuni maka chi onwe a gọvanọ nọ n'ala Igbo ga-ekuniwu si ka ya bụrụ motie si ya jee na supermarket jegoro ihe na kpuoro onwe ya ya try igodi ya yotago onwe nke ya emeni ya ụjọ na-atụ ha that's why ha na-eji convoy aga with full security men ji ego ya ekwu okwu ege eji full security aga ka ihe common man ga-eme onye na-enwerekwana ego security ka ife chọọ ka o mee kedu ife onye a ga-emenwuzi so anyị bazie n'ụlọ ọ bụrụ ụlọ nwa ka ị nọ dị free ọkwa ifu vidio galụ nwanne nya na nya onye na-anakpu na bie ndị anụnwa bata na bie ka e kidnap ọnya bute egbe ha gbabara egbe ya nwa esizie na the other door wa makpuo na bia ndị awaba kedu ebe mmadụ dị safe so ofu onye asịghị na ya ga-fight nwe ihe nyanụ na ya chance. Why must you spend money, taxpayers' money, even security money? Government, federal na-eweta ka ị na-spend ya ebe anyị nwere onye nwasị na ya ga-akwụsị nwe ya akpọ onye enyi ya ndị ọrụ na-enyesi ndị special advisor na-ebughị isi na abụ sinye na onye ọkwa rurie na ị ga-eje n'obodo unu chofu onye mee ya head of vigilante obodo central vigilante nye ya nke a na-akwụ ya ụgwọ na-eme nke a site ihe na-eme kpọọ na onye nke a kpọpụta na ya wurenu south east nye ya n'aka na okwuru na enye ya nna nyere mmadụ benefit of doubt na ihe okwu na ya pụta ọ sị gị nye ya na ihe okwu bụ na ya si ebe a pụta kịta ebe niile ajụ oyi ịda anụ na nnukwu mmanwụ pụta obodo awala ọsọ oti ikwu a na-eti ọ sịghị na gidigidi bụ ugwu eze
Etago ọhịa na-eche ka anyị kwụsị iwere ego ekwesị iji na-develop be anyị. Ndị sị gị na iwe na-ewe ya na-ekwu na iwe na-ewe asị kpọpụtara Nnamdi Kanu sị kpọpụta ya. Ihe nna ajụzi bụ Nnamdi Kanu eji kemgbe how many years ka eji ya Naijiria ọ dị na mma, ka eji ya n'Igbo ọ dị na mma. Since ahụ edebere ya ebe ahụ, gịnị ihe na-arụ ọrụ na Naijiria? Ọ bụ kpoto mkpomkpo nke a na-ada agba, ọ bụ plane na-ada crash, ọ bụ refinery na-arụzi ọrụ? Kedu ibe na-arụ ọrụ? Nnamdi Kanu bụ problem Naijiria nwee. Ibe o ji wee dịrị ndị a very difficult irelease onye a. The prominent people anyị nwere n'ala Igbo eje n'ahịa ayịyọ dị na ya, federal government na judiciary ajụ gịnị na-arụ ọrụ na Naijiria. Anyị nọzi mfia n'ala Igbo be anyị, obodo ndị ọzọ a na-eme ọfụma. Lagos a na-egro na-emere onwe ha ọfụma, South West niile, ugwu Hausa, Abuja, ihe niile a na-aga ịbata n'ala Igbo anyị esi one anọrọ. We are living in fear. We are living in fear. And to put you up to speed, yesterday in Okija, emelu mass burial ndị a nwụrụ n'Okija. Obi Jackson bụ the chairman Obi Jackson Foundation. Efu ị ga-ama na ife a wutere ya wee mana ọ nọkwa kwe nkwa na a ga-emezi na gonorrhea dị si na ama na alazi ife a bụ inu ka ntụ, na a ga-emezi na ife a mesi ka akwụsị ide eme ọgọ ọ na-eme, na ya ga-emekwu, na ya ga na-eme ọgọ. And anyị kenele ya ọnwụnwa ihe federal gọọmenti melụ, because no federal gọọmenti kwụrụ anya agụọ. They couldn't protect ndị mmadụ, farmers agba ọsọ agụụ wee dị n'obodo. Na ọ bụrụ na ha provide security for people, farmers ga-anọ na-akọ ugbo, nni adị. Onwe onye ya anụcha na-egburu nne na nna ya, ọsị nwanne ya banyekwa n'ugbo a, onye ọbụla ga-agba ọsọ. So federal government bụ the masterminders of ife a na-eme n'ala Igbo. Ọ bụ na ha chọọ ha anya ya dịkwa security na onye ọbụla gịnị dị na famine, onye ọbụla aba idea na o nwezie ya apụta n'ahịa sị na ya ji ego nri na rice bụ 100,000 200,000. No, ị nwere enwere m ya, ibute rice mbute ji na eji bụ rice, ihe niile agba aka saa efolu ya. So gọọmenti bụ ihe na-eme anyị. Oga Bakassi pụtalụ na Anambra steeti mgbe a crime na Anambra sị na ya emeni ya. Mma agwa gị eziokwu, gọvanọ enweghị power enough na steeti ya, mana Nnamdi Kanu karịrị 5 governors join together. Ife abụkwa igbu wisụlụ mmadụ, mana ife mmụnwa ji anya ma wee fụ nke nwa na onwe gị ụfụrụ ya. Onwe onye commandry respect ma ọ command ya youth in numbers karịa Nnamdi Kanu, nke onye na-eme give him the credit. Onwe bụ onye kwuru okwu ege ka Nnamdi Kanu. Nnamdi Kanu pụta kịta wee kwuo na 1 week na onwe onye ga-apụta ilo, oge onwe onye ga-apụta ilo, which na mụ na ga efu na even sit at home ha na-eme. Ọ na-afụ anyị ụfụ na arụ anyị gbalụ mbọ ka akwụsị ya, mana ọ kwerọ. A na-agwa gị nọ ntịla onye apụta nga forget ya nga anụzi na ọgụ dị na ya. Ịghọtago, ha gwara anyị nwa bụ ndị na-epu uju na sit at home ada amịta mkpụrụ. Ha kwuru wee si na ọ baghị uru, na ọ bụrụ na achọ ka sit at home kwụsị na si release Nnamdi Kanu. Ọ da-aba afụsị ọnụ nnụrụ a na-ajụ ebe ka o si eri nri. Ihe a bụ mmadụ ịmụ ụmụ agha onwe ya aghụghọ, ma ọ bụ na anyị bụ ndị Igbo ga-agwa onwe anyị eziokwu. Ọ bụrụ na ndị a chọrọ na be anyị ga-adị mma, si gbaa mbọ ka ọ pụta. Na onwe ndị zuru ori ego gọọmenti mụ na agụ ha dị free taa. Nnamdi Kanu eji any political position, ọ bụ gọvanọ nke o ji abụ kọmishọna. Onwe ndị gọọmenti ga-apụta kịta si na oriri ego ha, onwe onye ga-eme ya akụzi ife avụnụ, except ma ọ bụzikwa ndị nọ na IPOB o ruo olu gị ikwu na oriri ego ụnụ. Ihe a bụrụ ihe organization ka unu na-ekwuru onwe ụnụ. Ma ọ bụ nọ ndị ilo epụtasị na oriri ego, onwe onye ya si na oriri ego ya,
ndị nwere ike ikwu na oriri ego ha bụ ndị organization ha so ha mgbe ihe ha na-eje nke nwa na-anọrị ya you don't know mụnwa amarọ I can't come and accuse him because abụrọ m eme mba ute nkobo m ababa di a onye tiri ga-ekwu na ha tiri orie mana for now o nwebe onye kwuru na oriri nke ya ka ihe anyị na-ekwuzi onye na-ekwukwa bụ na fear nwa anyị na-afụ enwekwa solution at site enwe solution enwe that voice note ahụ rịgharị elu ọ gbapụrụ gọvanọ afọ o mere ka anyị fụ the weakness dị na Anambra so egwu na-atụ anyị na-abụ na enwere any hope hope adịrọ yotago hope ọgbakwa hope ụzọ dị mma ụzọ dị mma ya nọkwa ebe ọ nọ na panik nke a na-akpụ ya ọ gaghị adịba akpakwago arụba akpakwa hope ọgbakwa a sị na hope adịrọ so ihe mfo bụ na nwanne m ọkwa unu ga-eji ụdị ha na-eme na malụsi ụmụ akụkọ a kọọla anyị enwe onye nke akpọrọ ife ajụna n'ọla ụmụnne ya o nwesi ụfọdụ akụkọ akọcha n'ala Igbo anyị apụta nụsi anya enyere ndị ahụ opportunity ịbịa kwuru ọnụ ha in our own time a na-akpacha anya demonize ya mmadụ Maazị Nnamdi Kanu bụ na onye a kọmitiri eziokwu federal gọọmenti aka ewepụtara gị ya sị gị na ene aka atụghị ya nga since mana o doro mụ na gị anya na ruo taa na federal gọọmenti enweghị ha ma anya emenwuzi achọghị ya ya sị na onye asị o nweghị ha afro ghọtago the blessed paragon ewere iwe na mkpọtara afa hope mana kọntotik ọsọ nwanne nwoke bụrụ hope nwoke na-aza hope nke a ọbụkwu nwoke biko hope bụ afa nwaanyị ka eke bụ hope nwa nwaanyị na-aza hope a sịkwara m ya ọnkụ na nwaanyị bụ hope na Anambra ahụ ndị a bi Lagos Ogun steeti Chagamu na ndị gbago saịdị a niile ọ na-aghọtara ihe anyị na-afụ n'ala Igbo na wafto yo a na-eburu mmadụ ebe a steedi ndị mburu a na-ebu nene Onyeze ka ọ dị Onyeze pụta wee dị ka Nebukadneza o nwe ihe dị iche ya anyị dere na Baịbụl Nebukadneza n'ọnọ n'ime ọhịa semunyi onye nke azụ Nebukadneza of our time ọ nọrọ na onye nke a nọrọ na n'ime ọhịa for 4 months hey Onyeze nwanne m o wuteka anyị o wutere anyị nọ ife niile anyị na-ekwu na gọọmenti anyị adịghị help ije na afụ ka ọ na-adị ka ọ ya bịa pụta ka ifokọs a ka anyị fight ya together na-agwa ndị a fight bụkwa ọnụ ka anyị ji ka anyị gwaba ha doo na ha sitie up for ndị a na-achị achị apụtazina na-eme ọnụ na ị na-asụ ụchụ ị na-eme nke a ịva na onwe ihe echi ọ na-adị mma anọkata ihe mee ma mmadụ anwụ na thank God na ịnwụrọ ijecha were ndụ pụta ka ị kwụsị ịgbọ ile tatata ị na-asụ ụchụ ị na-eme nke a onwe ihe ịfụ a na ga-eburu nke isi ọ bụrụ na ụmụazị a were egbeche gị n'iru na gị nara aha egbe a ya ewere na-egbeche gị n'iru ịnata nwa egbe ijeziri ebe a pụta na-ekene Chukwu na ije ndụ pụta it is very stupid maka chika nna agwa gị it is very stupid eche mgbe ị ga-anata ha egbe ahụ ịnata nye ha egbe Onyeze Jizọs ọ dị ka na ọ bụ egbe ka ha ji kpụrụ ọnwa bọmbụ ka ha ji ama na ọbọmbụ ka ha ji wee kpụrụ ụgụ ndị ọ bụ na ha cheghị egbe n'iru na gị nata ya egbe ahụ echezie gị egbe ịnata ndị ahịa egbe
wee kpụrụ gị wee nọ 4 months. Jizọs bụ nwa ya nwoke onye eze. Jizọs agbapụta gị. O wee bụrụ escape. Ị kwesịrị ime escape. Ị kwesịrị ịpụta ka king ịbụ asa ịtawukwu ahụ ụchụ. Elo mụ ya kpọọ ha meeting ha bịa ka ịsa ahụ ụchụ ka ha bụrụba ego. Ije ebe ahụ ịsa n'ihe ụchụ. Ọ bụ egbe ka ị natara. Ị na-ekene Chukwu na ndị a. Onye na-ejebe ndị a bụrụ ebe a na-ekpe ekpere ndị a afụna gị. Kpebe ekpere ndị a enwetara gị. Na-ayọ chi gị n'anya na ntị ada afụ ha afụkwa n'agụ. Even as I'm talking to you now, obodo a na-akpọ Lilu, most of you anụba maka obodo a na-akpọ Lilu. Gee ntị ka m kọọlụ na ife mee n'obodo a na-akpọ Lilu. Lilu dị na ihe ala local government, mana ọfanwa bụ ndị fa na Imo steeti gbalụ. O nwere nwanne fa nwoke egbu onye a vidio ya na-ekwogharị kịta. Na-ege ntị, a na-agwa gị ibe a na-akpọ obodo na-agba aghara mana ọ dị ka olu bụ agha arụ. Mụ hapụtala 3 days or 4 days ago na-ayọ ndị adonu na ụmụnna adonu unu egbuzi na adonu. Ị chọrọ m ama ihe? Ana m anụju ntị. O nwere mgbe na m atụkatalụ m vidio mgbe ụfọdụ egwu atụbakwuo mmụnwa. Nedu mmụnwa na-ada atụ egwu mmụọ na mmụọ na-atụ egwu na-atụkwuzi egwu. Nna egbu dị guy. Onye nke a sị o nwere one guy sị na si bunye isi gentle. Efigokwu ya ọ nọtụkwa ndụ as we speak na. Etipịala ya. Nke a sisi nye ya isi gentle. Ọ sị akpakara aga m ọzọ na ọzọ gara na. O jekwara n'ihu ụlọ asị jee gọọ ọfọ tụọ nzu. Ọ tụọ nzu. Kwụsịkwuo na ya enyego ụlọ asị isi mkpi. So na ihe mezighị bụ ya gaa n'iru nye ha ihe a na-achọ. Amakwa m onye si ya ji ekwuo na ọ chọrọ isi gentle. Ọ mụrakwa onye ekwu na ọ chọrọ isi gentle. Ije kwubesi nye gị isi gentle. Anyị gbara gentle nwee ịgbara ụmụ ya nọ everywhere. Ihe ka ihe gwuru ike na ije abụ na ndị a na-ekwuru ndị a onwe onye ịma ebe ọ nọ. Ana onwe nke hụbara ama nke a bụ ị na-ekwu ị na-echefu ọnụ na onye nọ next to you nwere ike ịbụ memba ma nga amana. Onye abụ ibe a n'Igbo ji wee na-atụ onye ọbụla ụjọ na ama onye bụ onye. The other boy nọ na ejidere nke ejiri ụbọchị ya na-ekwu na ụfọdụ biri na Ọkịja na-edube nna eje na azịna ụfọdụ ubi ọ na-egbu ka ebe ka akpara anya nwa ebe ha nọ. So nke a nụnwa bụ onye Lilu egbu onye ya efu mgbe a pịa ya mkpụrụ maka ọ dị ka ọ chọziri ịgba ọsọ. Oge a na-ajụ ya ajụjụ ọ na-asị kedu ebe a na-ekwu nya nwazi na onwe ya ka ya bịara ebe a ya bịa efu ya oji isi gentle wee bịa. Ya ji ya n'isi gentle wee bịa. Ọ na-ekwukwu ya kakwa ọnụ na-ekwusi okwu ike na-afụkwa na onye abụkwa anụ nwere obi kakwara ya. Ọ dịkwa ka one man squad. Ịghọtago? Ọ dịkwa ka one man squad mana ịgba na onwe ife bụ na ịnọ n'obi mmadụ, ịnọ na kampụ mmadụ, ịnọ na teritori mmadụ ya enwechakwa ọnụ like that. So oge a pịara ya mkpụrụ o nwere voice nna na onye a na-agwasị ya na ọ dị very stupid. So mụ na-afụkwa na onye nke a power dịkwa side onye a nọ. Onye nke a power nke ya karịkwuru. Nyanwa na-enye dị ọda sị pịa ya mkpụrụ apịa anya ọtụtụ pịakwasakwa ya ọzọ apịakwa ya apịa nna oge a pịara anya mfụ na onye a adago. O wutere m ihe niile akwa ụmụnne anyị akwa ncha niile bụ ofu ya. Ihe niile a gịnị na-akpọ? Kedu ebe anyị na-enwelu misunderstanding? Why are we fighting each other?
Kingdom megidere kingdom ibie. The kingdom cannot stand anymore. Anyị ncha niile bụ ndị Igbo. Kedu na ife anyị na-azọ? Kedu ife anyị na-adọ? What are we fighting for? Kedu ife anyị jizi egbu onwe anyị? Kedu ife anyị na-egburu onwe anyị? Enwetabekwa Biafra mana Sabo karịrị. Ndị na-anụ ọgụ karịrị. Iche ka isi ada anụgo. Iche ka isi dagolunu so far. Ọ gbagotekwa na nọmba na-ajụ gịnị na-eme. Ke ndị ga-enyezi anyị ibe a na-achọ. Etu a ka anyị si ya enweta. Ana m elukwa na ekwesịrị ọ bụrụ na ndị Igbo ya kpọọ onwe fa meeting o. Ndị Igbo kpọkwa na onwe unu meeting. Enwerekwa aka eji eme by 2030 onwezikwa ya ga-afọ. O nwekwa oge elue mmadụ bịa na-eme bụ onye ya na ibi aba mba. Ife ị ga-anụ nna ahụ nyegoro m mkpụrụ bọmbụ na-aba ebe a achị ya mkpụrụ bọmbụ na ofu vileji agwụ. Anyị kwesịrị inwe common understanding. Onwere onye mere ibie. Anwekwana onye mfu na onye abụ problem onye a. Enu ine n'anya ọ dị too wide. Nnụnụ niile ọ ga-akọnten nnụnụ niile. Anaghị ezodola ọkpa. Ọ ga-akọnten nkwa ncha. Ọ bụ na o nwere ndị bụ enemi ha na-ekwu bụ ndị si esi na-abụrọ ndị Igbo. Oge ọ ga-achịkọ ọnụ ewe nusonwe ha ọgụ. Edivide ya like this. Gọọmenti nwe side nkefa. Ndị mmadụ nwesị side nkefa n'ụkpọdụ n'ụkpọdụ. Oh yeah, components cannot come together where fight ya the thing. And you can never walk alone. Onye ndị ka a na-anụso ọgụ. Ke ndị bụ the problem. Ke ndị bụ enemy ya. Ọ bụ na onye Igbo ga-egbu onye Igbo ibia, onye bụzi enemy. Ọ bụ ndị ene ka ọ na onye Igbo anọchiri gị ụzọ fight ndị ene. Ọ na-abụ iche fight ndị na onye a sabotage ya gị. Dị akụkọ adịsịrọ pure, anyị aghọtara. So the whole thing si na-eme n'ala Igbo. Ma nge nwa ịdịrọshịọ, mụnwa adịrọshịọ, onwe onye ma onye bụ onye. Enwe ebe ị ga-azọnye ọkpa n'Afri. Ime ife ị ga-ekwu n'Afri. Egwu dizi na ana anya maazị what to do. Ife gị anyị ji akpọ gọọmenti. Gọọmenti nwakwuru onwe ha dịkwu confused. Gọvanọ Anambra si na echu ha n'Enugu steeti agbabata Anambra. Echu ha na Anambra agbaba ha Imo. Echu ha n'Imo agbabata Anambra. Ebe a na-afanwa na onwe fa dịkwu confused. Gọvanọ Enugu ya were nwayọọ na-ewetasị gadgets, devices ga-eji wee na-atrak na-monitor ebe ọbụla enwere criminal activities. Maka na ife na-agwa gị obodo otu ọ dị na Anambra godu na Imo anyị na-ene anya na ndị na-eche na ọfanwa bụ problem. Amụnwa obi m agwa m nọ ndị a bụ problem. Maka na anyị mara kemgbe ụwa a na-arụ ọjọọ. Ị ga-afụ onye biznes ya akụtọsị na mgbago ebe ni ọ gbabata na ala Igbo ebe a ọfọm ọgang na-atọrọ ndị mmadụ. Ije na-ebo ya ndị ọzọ. Ihe agba na onye na-eri n'ọgụ n'ọkpa. I dey tell you na many things mere omere anyị amalụ sef. N'ọkwu ndị nwe ebu ili egbe bụrụ ndị vigilante anyị. Our own vigilante obodo. N'aka ha dịsịkwa na mburu ha na-eburu si n'obodo. Makachi. Mee research. Evu na onye ụlọ ka egbu. Nwanne gị ahụ ị na-apụta gị na-ekene ọ na-abịaghị nso. Onye ajeje kpọọ ndị otu ya n'ilo abịa buru onye na ebe a jee gbuo onye ahụ. Onye ilo ama ka o si enwetaghị, onye ilo ama ka isi nọrọ, onye ilo agbọrọ ka isi kwado. He can come and succeed. Onye nọ n'ụlọ. Amaghị m onye ilo m. Amaghị m onye ilo m. Anyị amara onye bụ onye. Anyị amaghị onye bụ onye. Ụwa ahụ. Anyị amaghị onye bụ onye. Ụwa ahụ. Sochi ma onye bụ onye. Anyị amarozi onye bụ onye. Egwu na-atụ anyị. Iche na onye abụ onye ilo gị. Ọ bụrụ onye ahụ bụ onye ilo gị. Nọọ nke a gịnị a na-achịkọ ọchị ya. Ya pass information. Ekuru narie. Ụbọchị ị ga-anọkọtazi chọpụtazie ebe ahụ ị nọ n'ọnya. Ọ chọpụta na ịmatago osisi gbuo ga-egbuo n'ihi eji gbapụ ya afọ. Egbuo onye ahụ. Agwaghị mmadụ ọ na-egbugo n'ala Igbo. For nothing.
ayọrọ m ayọ nwanne m, ọ bụrụ na iburu mmadụ narị ego dị egbu na hapịa ka ọ pụba, ọ dị ndụ kpata ego ahụ, o nwere ike taa afụ for 30 years ịkwụ ụgwọ ahụ, ọ kọndishọn iti ikpa nga egbu nne ya na onye ahụ ị na-egbu na nwere ike nne ya nụ na ọ nwụrụ kịta nne ya nwụọ, nne ya nwụọ, o nwere ike mmadụ ịtọ na famili bụ na onye abụna ha dị ndụ taa. Ọ bụ na onwe ya nke nọ n'ụlọ ọgwụ a na-eche onye ọ bata ka a mara ma onye ọ nọ n'ụlọ ọgwụ a egote nwa ọgwụ nye ya, iburu onye a n'ụzọ, onye a ga-anwụ. Kwụsị egbuzina doonu, gọọmenti aya ayọ n'unu ayịyọ, ọ mụnwa na ayọ unu egbu nwara doonunu ayọ m unu na-eburuzina, mana agbara m ụnụ anụọ nke ahụ. Ihe m na-ekwu bụ ọ bụrụgodu na iburu do egbu n'egbu doo nwanne m, etizina o nwere onye ị ga-eti ya ọnwụ ọgwụ n'aka, ana ọnwụ ọ bụrụ a good story. Ibe abụkwa generational cause. Emete emedolu nwa ị ga-eche na ọjọọ kịta ka ọ ga-end, ọ bụrụ na mana gị nwa amaalụ ka ịbụ onye Igbo ị na-aga ọfọ mara ihe bụ o metara buru nwa ị mụtara n'afọ ọ bụkwa ngịnwa, ihe ọbụla ị metara ma ị nọzi onye nwe ya eburu ya na-ata ahụfụ ya. Donu mụnwa na-arụkwa asa eze ụmụ iyo na-ayọ unu donu unu egbuzina ndị be anyị ihe nwụrụ anwụ aka na nkụ no mata ka okwu a si dị anyị esetụrụkwa. Ịma na Chineke mmadụ na-amụta ihe, o nwere ihe mmụta. Enwero permanent friend a na-enwekwanụ permanent enemy. O nwere onye ahụ mejọrọgo taa, nwanne m watch ya, nwere ike 5 years later onye a onye enwe nnukwu ihe ị ga-ege enukwe n'aka onye a. I dey tell you na mụ na-agwa gị ụmụ ihe m na-ekwu. O rigogo o mee na gị ịmara gị ihe hapịa ebu n'ụtọ jekwubezi ya, enwere ike a na-adịziri na mma, a na-ekenekwa a na-ekene ịmara gị ihe ịma, mana one day kwe ya afụkwa na onye a kwa onye enukwa bụ onye ilo nwekwara ike bakwa alụ gị ulu ị na-ewe yotago. O nwere ike ije amụ ya na jungle, ọ bụ ya nwa ga-esi evu osisi kụpụrụ onye ahụ si rapụ na onye ahụ waba na onwere kụpụrụ ya. My cousin nọ ya nwanyị si Lagos baa night na-anata 1997 oge a na-agba night na Luxurious. One guy o meet na luxury, he meet is the guy but at the point of oge a na-agbazi egbe a na-arụ ọbụ the Luxurious. That guy bụ nwa be anyị that year Jeno Shibido that my cousin with oya nwanyị si amadi isi na ana ya amadi isi n'oche. My cousin amadi isi n'oche with oya nwanyị o were azụ back anya na control zi na command zi ezuo ndị ọzọ ori ụfọdụ ka agbagburu ịgbagobezie niile a obesi ache pụtụgharịa na ya sị wenite isi no na ya anya sị wetu isi ọwaba anya ahụ ọ nere ya bụ ka ị mara na ọ bụ na nchọrọ ifi gị n'aka m efigo uche gị ya ọwaba. My cousin nyocha nwa mere n'akwa oge ọ na-akọrọ m ya mụnwa ya nna afụgodo bụ etu ihe my cousin na-efi rum like mgbe a maka na onye ori acha ka efu ya na efu ya efu irie na ga-anwụ. Ọ bụrụ nke a Jehova gwara Moses esi ya na efu iru m na ga-anwụ na onwe ga-afụ iru m ga-adị ndụ mụbọ na ajụ Jehova dị chọọ na ọ bụ ọpreshọn o wee ike ọ bụ na Moses ji amụrụ ya n'iru ọrụ ọgwụ ya nwoke na ifu iru m na ga-anwụ ahịa etu a. So check ihe dị anyị na-efi like mgbe a mana ọkwa a perceived enemy saved ya n'aka ọnwụ that moment that my cousin dị ndụ na-akụkwa. So enwere permanent friend, enwere permanent enemy.
ayọ nna ayọ ndị a abụrụ na n'ọmụa ka ndị ọzọ wee yọ ma no voice m ka dị loud mana you never know ama ebe onye nzọpụta si abịa. As I'm speaking to you, nwere ike ọ bụ na ha na-ege ihe m na-ekwu ebe ha nọ because n'okwu jee paakị ụbọchị a ka a na-anụkwa nwere voice note mmadụ gbanyere ka a na-agwa ya na ha anụkwara this that na ha anụgokwu ihe o kwuru this that voice note ịma ihe anyị na-ekwu ịma ha afọ ọ na-aga enwere ike na my voice a na-esevu mmadụ somewhere now so ya ka anyị sị I have to speak out na ayọ ọnụ donu unu egbuzina onye iji eji o nwere ike na moto anyị si wee kuri ya akpa ya dị ebe o nwere ike ọ bụrụ na o nwere ihe na nwere ike ọ bụrụ na asthma patient ka anyị buru ya ọnụ ụda egbe ume mmapụ nkịtị ya ọ ya anwụ n'aka ụlọ ebe ahụ you go die biko don anyị ka na-eche ka anyị ma nwere gọọmenti ga-emewu gọọmenti na-ege ihe m na-ekwu ihe unu na-echedebe na-abụ ka ekwuo nke ya bụ ekwuo ka unu chụgharịba onye a gọọmenti gee ntị ka ịnụ nke m na-ekwu na ka ọ ya bụ unu chọ ịchụgharị m onye m na adreesị ọ baa uru iwesti ego ihe niile bụ ịkpọ m na fon 08167787000 kpọọ m na ya ma abịa iche igbu m igbuo m gọọmenti gee ntị n'ihe niile a na-afịa ọba anyị bụ unu startịrị ya yes gọvanọ si n'ala Igbo ọnụnwa na-eme anyị n'ala Igbo I go prove am ịchọ kpọọ ndị DSS ha bịaba nkwuchi okwu a na-abịa unu bụ gọọmenti unu debere anyị na kọndishọn a ala Igbo adịghị etu a mbụ o nwere ọrụ unu kreetiri debe ewepụzie private sector taa nke anyị agwụla ozi private sector bụ na ndị mmadụ na-afụ nri rie onwe onye mepere ebe ọ na-alụ pure water ndị mmadụ afụzi ya n'ọrụ ndị ya eburuzi ụmụ ketuketu bọọsụ a ka ebe a na-akpụ ya ibe esi Japan na-ebute a na ebe ka a na-ebu pikọp n'azụ ewerezi ya na-edistributu mmiri onye a na-anyazi a na-akwụ ya ụgwọ ụfọdụ nọ na-ekechi pure water one ka nke bụ gọọmenti debere General Hospital na one na-arụ ọrụ ba ya sị na ụmụazị be anyị ga-eje baba ihe nọsin one na-arụ ọrụ one kedu job unu kreetiri how many competitions ka a gbaa na December aka gọọmenti dị maka ọha gbasịa competition ụmụazị afụgodo ego ha ji ezobe onwe ha na Jenụwarị at least si ebe a fụ ego support all their parents na ụgwọ akwụkwọ how many youths kunu mere empower na December end of the year enwe na-aba new year kọrụ na ama na akwụ ụgwọ akwụkwọ teachers ya teachers ahụ ego ole ka ị na-akwụ teacher n'ụgwọ ọnwa teacher ahụ mụtara ụmụ ha nọ na skuul teacher ahụ bụ mmadụ zụrụ ya ego ole ka ị na-akwụ ya na-eme otu oge nweta ego wee na support the aged parents some parents unyi iji ha kịta some parents nọ n'ụlọ ọgwụ BP na ha dịsị high ụfọdụ sugar level ha agbago na 400 kedu ego teacher ahụ nwere oge ji na-afụ maka mmụ ya na mpịa gọọmenti na-afụgo na unu debere anyị n'ọnọdụ a any crime ọbụla na-adị ọnụ n'ala Igbo ọnụ nwa startịrị ya those guys nọsi n'ime ọhịa those guys na-eburu ndị mmadụ onwa nke na-arụ ezigbo ọrụ nwee time ịba n'ime ọhịa maka chika nna agwago onwe nke na furu 1 million every month nọrọ ebe a ọdị ya adịrọ nụ ọ bụ na o nwere na-enweta genuine 1 million naira every month genuine onye ọbụla ebisapụrụ ahụ na oge a Igbo na-atọ ụtọ bụ emechi afịa na mgbede every bar niile mere anụrọsị ya dịbizi a na-eri akị a na-alụ point and kill ụmụazị ya kwụọ na-agba aka ahịa maka ọfa ncha na-alụkọ biya na ebe a niile front line ọ dị ọsị something like that ọ dịsị n'obodo anyị dị iche iche mgbede ka ụmụ nwaanyị na-elesi biya palọ ji agba aka afịa ịpụta efu nwanne gị afụgo na iwu chọrọ gị obi anyị ka onye entertainment akụsi onye ọbụla na-akpụ ụla ụtụtụ onye ọbụla azọba onwe ya ndị mesim ejebe ndị vulcanizer ejebe ndị repair ejebe mekanik ejebe etu a onye ọbụla eje gbado anya n'ihe ọ na-eme na-enweta ihe ọ na-eri kedu ebe support debe ndị mmadụ so if I put it to you as government no gị nwa bụ the chief architect of
ihe na-eme na Igbo, I am right. Police get send the copy from now. Ego na ke na akwụ ya, you shameless governors. Government, federal government, you are shameless. How much are you paying the police? How much is their salary? Is it worth it? Or what? Ego na ke na akwụfa. Police na nye ego na kwa nwere ụmụnne. Huh? How many of them said to go to ụmụnne ha so far? Ebe go esi nweta ego. That's why I had you work on express. Na anakosi ndị mmadụ ego because ha nwere mouth to feed at home. Ha nwere mouth to feed. O nwere ike na family ya nne ha mụrụ ha 6. Kekwa ha nwere nwaanyị na nwoke na abụ. Nwaanyị na bedi ha mmadụ na support cha nwanne ya nwaanyị na bedi. Yes. Mmadụ na support ụmụnne ya na bedi ha. So how many policemen nwere that money? Is as support to ụmụnne ha kwụọrọ ụmụnne ha ụgwọ akwụkwọ, send her to school, university, send you further abroad. Are they not human beings? Or ha kwesịrị eme ya using them ka ọ bụ piece of trash? A policeman nwere ike apụ na agbagbu onye echi nke ya gaa like that. And we're the same police them are intimidate. Even there, we are even better than we live better than them. So the whole things we fault it on government because the government failed the people. You failed us. Now, if it's amazing, you are spending money buying ammunition instead of spending that money on developing the youths, because the youths are the future. Develop them. How many ICT centers can we? Send our children there. Stop teaching them rubbish. Let them know what is computer. Teach them. Let them be vast in knowledge of computer. That is where the world is going now. See what Potasianya, every local government headquarters or secretariat. Yadi one powerful ICT center. Acha computer wujo dia na teach India. Debra price ya ko ga di low. No government. O he government game. Ndị mmadụ eje ebe a je mutasi ihe. Ada emezive analog na chi efogo. Government should arm these people with jobs. Create more jobs. You don't know how to create job. Create job for these children. Create job for our youth. Create job for our kids. I cannot do such a job. Even with 1 million, I cannot. 2 million naira a month, I cannot carry a gun over my dead body. What am I doing with it? Why should I touch that thing? I just laugh you. I just laugh you. That governor doesn't like you by giving you that gun. He doesn't like you. You want insurance. You want insurance. Can insurance cover logo with eba opiri? Ndi agbabu ni here no boss here. Give it to a government. Jeba when I said ndi amere here this and that. Ndi amere here no ma drive na mmadụ that onye na agwa aka the busy na emeku mo. Maka na nku si tie bounty. Onye kwuo ọ bụrụ 10 million ka iti or 20 million. Ekwezie nkwa 10 million ebe a. Oba uru na eme ha. Tinye computer lesson centers everywhere. Ka ndị mmadụ je under 2 years. Onye ọbụla abụrụgo na oba uru ijebe secondary schools. Ihe na-ejekwa mbụ ka eje mụta English, nothing more. Ihe a na-agụ na university kita. Onwe ha any meaning. Oba hozi uru. Onwere ihe eji eme. America nwa onwe ha onye na-agụzi university. Highest o jire college. Ije China. Onwezi ihe eji ihe niile eme. Degree call degree nui. PhD. PhD ka ijichara gịnị me? Ịnọkwa ebe agụ a na-agụ. Agụ a na-agụ ndị mmadụ. Onye Soludo bụ gọvanọ kwuru sị na onye ahụ ndị a kidnapper papịa. Na-agụ ya sị ya na abụ a graduate. Gịnị ka ọ chọ ka ya mee? Ọ chọ ka ya zugbo ori. Graduates juru everywhere. Ihe adịkwa surprise na ndị a na-eme ihe na-eche kịta. Ọkwa graduates. Guys gụchala akwụkwọ pụta no job.
create the job ejuru aju ka ịchọ ka ha mee ịpụtazie isi ha bịa buru egbe jee chọba onye ebunyezina ndị mmadụ egbe ọ bụrụ the right thing. Create jobs, crime reduce. Onye bụ egbe mana egbe a ga-egbu ya one day. Ya na nwunye nwere ike sebe okwu one day nwunye ewu iwe fuo egbe agba anya maadị onye na-ebu egbe a ga-egbu ya hama mana ihe ha ji wee kweta na ha ga-ebu egbe a bụ gịnị ka ọ ya emekwanụ enwere ike ekwe ya nkwa na ya na-akwụ ya 150,000 every month ma 100,000 ọ gaghị nwere ihe mmadụ eji 100,000 mepụta nwe in 3 days. Six of fuel m gbara agba in 3 days. Moto m na-eri every blessed day 20,000 naira fuel. Ịchọ mkpọpụtabere ego record screenshot all my account details. Efu filling station. Bọsụ ụfọdụ 30,000 tank m V6 nke a na-aṅụ ọ na-aṅụ ya aṅụ. Nsị ka ndị village chi ịma na mma gba 50 njecha nnata wee nwe nke nju kwugharịa gba oringo dị n'ime ya. Na-ajụ ndị a place on salary, how are they surviving? Shawama mmadụ family ọ na-ekunikwezi kịta asị ka ego ofu mkpụrụ shawama na 4,000. Igo shawama ịnọ 16,000 aga. Ịgba fuel ndị a 20,000. Onye a na-akwụ 60,000 ebe ka ego si ya survive. So a policeman ụkwụ n'ụzọ na-anaka ego na-anakọ ndị ka ihe ya agwụ ya. Ya erizina bribe, ya nazina bribe. Ihe ya ka ya agwụ ya. Kedu ka isi chọọ ka ọ survive? 100,000. Na-egote nwere 1 bag of rice. 100,000. So a police officer deserve ije grow 1 bag of rice dọba na bie. Grow 1 bag bunye mamụ ya. Grow 1 bag bunye ọgọ ya. Ebe goes what 300,000 to buy 3 bags. So a policeman I deserve that. A vigilante. So deserve you go tell me 1 bag of rice double na bear. Money bu iri egbe. I cannot go touch that gun. I can't. No. Except you get insurance ya ga-enyem. Ị ga-arụ m ụlọ na city. Rụọrọ m ofu na village. Ma rụọrọ m 1. Ekwiri m ezigbo ego na akaụntụ in case nda n'iru ọrụ. Enye m insurance. Ibute egbe eburu m mara na ndagodu n'oya ọ mụ kwetara ije. Yotago. Ayo na kati isi okorobịa nwere ofucho ya je eburu egbe. Ya chọba onye ohi. Onye ohi unu create. Ọ gọọmenti create ndị ohi ya. Maka na ndị a niile efuru na ndị jire na gọọmenti na-ezu anyị ori ma onwa nke jire nga. Rụọ nke tụtụrụ nke pụọ tụta fonu mmadụ na eji saasị si ebe esi trace gidi mgbe aka ọnụ ma unu na-enwetara aka. Atrak bịa ya n'ofu mkpụrụ fonu. Akpụrụ ya azụ agba ya n'ọkụ anya na-afụ ya. Mana the main bandits criminals onwa nke anyị na-afụ n'ọkụ. Nna biko ọkọta ọkali na Igbo ọ bụ na ịma n'iso na ndị na-etinye anyị na fear do nwanne wenata aka na egwu atụgbo na anyị n'obodo anyị amazi nke bụ nke nwa bụkwa na onye na-anọ ị na-ekwu okwu ị na-echepu ọnụgụ ya ekotere gị okwu ọ bụ ife ngwala onye eze Jizọs nyado ị na-eme ọnụ next time iwenata ọnụ nke ya pụtara kịta ihe eme ọnụ gopem n'inwere 200 plots na iji wee bụrụ nke a bụrụ nke ọzọ ọga enwenugo ụbọchị efuru Zenko ọkwa Zenko ka a na-ekwu okwu akwamozu mmụ ya na mmụ ya anụnwa onye ji 600 and something million wee na-amaka na opi na oche onye sara onye nke ochi ụmụazị na-etolite ihe unu ji eri ha ọrụ ịsara ya ụchụ
Nke nwa na-asa asa. Nke nwa na-asa asa. Na ụmụnna gị na ebe nna gị na ihe niile ka ọ dị. Ị na-asa. Ihe eje jụọ chi gị ajụjụ. Ma gịnị ọ yizikwa? Eche mgbe ebe akpụrụ ruo ebe a efuo ha ka onye ọbụla arahụ ụra. Ikunie na-anụrụ onwe gị gbaa ha vidiyo na-ana. Amara na ị natara ka onye eze ije ebe ahụ gbaa ọsọ pụta ebe a dịka Nebukadneza. Anyị mezie ka anyị siri okene ebe Chukwu. Onye na-enwe ihe ọchị batara sị ya ka ekene Chukwu. Nke nwa pawa juru ahụ ezogosi anyị bịa ka ekene Chukwu. Biko unu na-ege onye eze ntị were na onye a na onye a bụ kọmedian. Ma eju yoyo onye si je nata mmadụ egbe ka e chere egbe n'iru ọsọkọ mbụọ ọ na onye aka ya alịlị egbu egbu njọ jụrụ ụwa. Mana ịbịakwa n'ihe ndị mmadụ na-ekwu ụfọdụ si na ọ kpachara anya mee onwe ya mana efu fesi ya mgbe efukwa onye a etu onye a dịka Nebukadneza ebe a dị ọzọkwa nke ife apla na apla onye a dịka mana nke ime escape a ka nna ajụ ka aja ọsụsị ya waba ọ bịa na-ekoni ya mere escape nke nwa bụ mgbe ibe ihe 4 months ego ị na-eri anyị mana onye ndị a na-enye ezigbo nri ndị jere eje kwuru na ha na-eri nri nwoke na-esi na anyụ nsị for 4 days. Ka emezina fon m ada achaji nke ọ dị ọkụ yo sorry ma bịa nye m ego na ngwa ya ka m kpọbere ya ebe a. Nwoke m ara ha agbawo na fon m na-anụ ọkụ sorry o. So o webụ na anyị gbakọ ife dị na ndị a bụ urian onye a pụtara onye akachi ahụ maka ọ bụ ka m si anụ amaka nwanne m fon nwa anọgatakwu onwuru ọkụ ebe onye eze asị nọ onye eze ebe ọrụ na fon nwa agba n'ọkụ onye ekwu na ọya mere ya. Nụ na-ewe n'iwe ka ntọ ọpụchara nwa obere don onwe mmanya ndebe ebe a just ka chop life wo chop life wo. So ọ bụ na onye eze nọrọ 4 months n'aka ndị a wee na-akwụ ya agụụ etu esi akwụ agụụ a nna anụ na onye na-ebe a na-ada enye ya nri onye ekwesịghị ịchị ahụ na mpụta ya o wee bụrụ nke escape nke ọnwa ọsọ ka ịgba na ọ na-afọdụ ọ bụrụ na esi anyị na-asịghị nlakpuma na gị lama ọ na-ende ka imere escape n'aka ha ndị tọọlụ ndị na-eme spọts sef ma ndị defeat apụta efukwa nwoke ekechichara atọgara na saịdị Nnewi mgbe a kechie ya nwoke a na-ebe ndị a ya ekechighị ọkpa kechie ma amụghị ma afọ ma imi ma ọnụ ekechiri fada nwụọ okute nwe ume ebe ịnụrụ ya anabịa ka isi n'imere escape mbụ ngị nwa mere escape enyi onye ha ka gị eme escape ọ ga-apụ ya
kedu tu si anyị na-ahapụ gị pụba ka ọ dịra ha na-alahụ ụlọ ewepụ ndị anụnwa ga-ejide anụ dịka jide nnukwu mmadụ dịka aka na-asụ ụchụ worldwide Father Demens. Mụnwa chọrọ ibelieve na ndị niile sara ụchụ as Father Demens na va atụkọtala ego ahụ ekwu na kwụọ ọnya n'azụ ịghọtago arapụ ma a sị na anyị na-emere escape ọ gaa ụmụ ebe dịka escape o nwekwa ife ya na-agwa anya ya ga-enye ege o nwee ife ekwa anyị atụne ya atụne eke bụ n'imere escape eke bụ n'imere escape nna na-anụkwa akụkọ Onyeze si na ya mere escape n'aka one ndị after 4 months ka ị mere escape unless ọbụzikwe na ha jebere akwa mama m mama m ka aba nwoke ụkwọ onye bụla ha jebere akwamozu iwe bụ chance ma na ha nọje na-akụ asịrị jee paakị n'oge echi ụmụazị ahapụ ọrụ ediri ha jee kụba asịrị jee paakị asị na jee pa oge echi okeke eze Father Demens wee fụcha asị wee gbaa ọsọ nna m ebe ya na-agbado ọsọ a ụnụ abụghị ebe Rhino na-agba ọsọ ọ na-agba ọsọ ebe jim otu aka Onyeze ya agbanwukwe n'ọsọ iri na nne since 4 months. Hey na Onyeze mana mpụta epụta nke na mmadụ na moto wee na-eme vidio onye mmadụ anọrọ di ya ịsa n'ọnụ since 4 months. onye nyere gị brọd edekwara nga anya n'ile ka mgbagbo ile ha na-acha white dịka ị katachara atụ ebee ka ị nọ sọ ọnụ a nna ahụ ebee ka ị nọrọ wee sọ ọnụ a maka o kwesịrị ikwu okwu onye a gị na moto ya wine da na togod ibucha onye nwụrụ bọdị ọdọ na moto chukwu akpọ ọkụ na dị gịnị so biko echegwa ya okwu next time echegwa ya okwu ma ihe ya na-agwa asịkwara anyị na-emere escape kwuo na ndị a hapụrụ gị na akpụma nke bụ na emere escape nke bụ na emere escape ekwuziri ụdị okwu a biko onye nwere ike ikwu na ya mere escape bụ onye dị slim o nwere ike emepụta aka ya na ịga akụrụ ya asụ onye dị slim asụ onye dị slim ọ mepụta onwe ya na ụmụ elephant rhino si na ya mere escape Onyeze Jizọs take a time na ife chere anyị n'iru ka nkụ don come and add more ije ọsọ pụta bịa maa ya obi aṅụrị don come and tell us ebe abụ ka ọ dị anyị kọbi ya na ọ na-afụrụ ya akwa iyi ọnwa akwa ka eji kpụrụ maka a na-eche nji n'akwa ebe a akwa ka ijiji okechọna akwa iyi ka iji weje okechọna eburu Father Demens anyway epụtago ihe ya na-azazi kịta bụ escape ị na-adọ onwe ya na-akpọ exco onwe onye oge echi na-akpọ exco ife ya na-azazi kịta bụ escape ụmụ iyo take note ihe ya na-aza na bụ escape escapee nna m afọ ahụ kịta gaba bụ escapee na anyị nwakwara anwapụtasị anyị na-ebe Father Demens ịdago aka gị dara ada asị ife na-eme anyị were ya na-ama ndị bụ ndị enwere si na ya bụ king of the game agbagharị ya film since last year March 20 next 2 months or 1 year ife 10 months ya for ọbụzi father ọbụzi king of the game ọkụ the game cast ya ụfọdụ ka asị maka arụ ọnụ ọfa test
agba ọsọ test amaghị m na ghọta na so onye nwa ihe nwere abụ escape so a nwakwara amasị anyị na-ebu fada dimens again afa kịta abụ gịnị escape asị m nne escape ọ efe bụzi na escape efere ọ ga-afọ iji eme escape na dị afọ ọkụkpọnata onye bere ndeme n'ife niile abụ onye bere ndeme n'ihe niile abụ na-ekwa pino mana pino ịta n'afọ don't worry Chineke ga-agọzi gị gbaa gị ume anyị mana ị ka bụ obere nwa onye ị na-anụ ọ kala ego mana ịmago ihe amụta ka esi na-agba onwe ya agwa ya na-emechi n'ata ọnụ ọchị ị na-arụ ọrụ mmiri na-arụ ihe ọ na-arụrụ ya onwe ya eriri ya ma gị wee chinata ọnụ ọ bụ ịgbata 1 plot edebe ahụ na-egbara 100 plot ihe 100 plot mezie ebebe akwa onye ndị ori jide narịa 20 million okwuo na 100 million ka a narịa ọ ka jikwa ụgwọ 80 million amami na ghọta na ka ọ ya bụ echi anụkwa na anatụrụ 50 million mmadụ ekwu n'okwu n'ụgwọ ka iji ọ bụ na onwego ndị tụkọrọ ego n'ije a ga-eme na akaụntụ ka anyị ma ka esi wee mee maka anyị nọkọta very dark man achọ iri ya akụsuo ya ọkọ akụkọ ọrịfọndụ kwa igote Nigeria bụ cruise maka chi Nigeria bụ cruise ndị a bụrụ Onyeze nwere ike ha nọ na-awa ọchị m na tụgharị ka nna agwa ndị a bụrụ ya nwere ike ha na-awa ọchị m na nna ahụ ọ bụrụ na unu buru ya nakwa na ihe ọ na-ekwu ọ sịkwa na ya ma escape unu nwekwa ike na-ekwu na ọ bụ escape onwe ewe ego ọ bụrụ na ebochi unu ọnụ ka ọ bịazie daa aka unu na o nwere ibu nna na ọ na-amara ibu nna eme gba alụkwana ya ka ọ hapụkwa ibu echi unu asị ya bịa ihe hapụ na ya biko ọkwa mpụ ụmụ ejima don kopụrụ ya ama na ọkụ ndọ ya aka na ntị ma na ọkụ unu bagharịa ya mba kopụrụ ya ya anyị na-ekwu okwu ya bụ ife anyị ga-eme ka anyị Igbo gaa n'iru anyị chọrọ progress ka ụmụazị anyị nwee ike nwee fuchọ ọ ife bụ ebe mkpa m onweghịkwa much adịmala ka ife ebe mmadụ na-ebe akwa that's why na nwee 1 naira adị m ready to share nwee 2 naira adị m ready to share ịghọtago biko ka udochia na Igbo ga-adịkwa mma anyị ga-enjoy kwa ejelu m Ọkịja I was happy nọ na ịma na December na anyị na-elu ụjụ because of ife mee na be anyị mana oge cross uto ụkpọ ejere m ụkpọ wee jee igwe bi n'obom na ụkpọ doziko na Swiss ọ na-akwa nwanne mpịa a na-akpọ eze ụmụ okorobịa o mee m invite ntụọ dan odulukwe ma ya agagharịa anyị jere nke eze a na-eche ịghọtago fụsị eze a na-eche jee na nke akụ amịa so otu a ka anyị si kwugharịsịa ma ka ada dị ọra mma anyị kpalịsị ife niile a o nwere ife mfụ n'ụkpọ ọsọ m ụsọ n'ụkpọ as long as ị nọ n'ime ụkpọ chịkọrọ onwero ife na-eme ha dị united maximum security dị dia so ịfụ nwanne gị dịgodu free nwanne onwe ya dịka freedom o ana Igbo kwesịrị ịbụ the most peaceful place enwere na Nigeria mana ọ na-awụ m ka ezi ife anyị ji wee debe anyị like this nwanne tinye aka n'obi jụọ onwe what is happening to us are we cursed abụla anya ọnụ what is happening to us nwanne ọ bụzikwa n'Igbo onu mụ na-agụ si n'ime ya pụta ka ị chọrọ nnọọ ka ọ na-enwu ọkụ ọ bụzikwa Igbo mụ na-aga ene so I can travel to Imo State freely onye Igbo can come to Anambra freely anyị na-enyozi onwe anyị enyo nwezo anyị amazi onye bụ onye nwanne m make we check am onwe ndị na-ebenefit n'ihe a na-eme na be anyị ke ndị na-ebenefit n'ihe a na-eme na be anyị ọtọ ọkwa ụtọ
obodo bụ na ịpụta before anọkata apak akwụọ moto na line ebe asịghị bịabazie na Owerri ka onye ọbụla na-eje ịpụtaghị ọsịsọ ichere next badge ndị nke akpọtị afụ more than 30 cars eti isi na Owerri a na-eme a na-eri asị na ọka ejebe Ọka ama isi n'Ọka etu a n'Igbo niile ebe ọbụla ka iju ewu turu n'ọsaịdị akọ a na-ekwogharị n'abalị ọ na-asụ ụsọ Disemba na-eru onye ọbụla na-agba mbọ ka ọ na-abịa nna ya n'ezie ka be anyị adị na echi esi na ụmụazị be anyị na-agba akwụna ọkwa bụ na ọ natala ụlọ ọfụ okorobịa ya anụ ya ọ na Jos ka ọ ya fụ di ọ na Lagos ka ọ ya anụ di emegide na-agbazi nkwụ nwaanyị outside Igbo land nwanne m ọ dị mma is it nice? anyị agwanugo nwaanyị eziokwu ọ ndị Yoruba ga-agwa anyị ọ ndị Hausa ga-agwa anyị ọ bụrụ na ndị ile obiri mebie ebe anyị ga-enyere ha aka mebikwuo onye eche na anyị ga-abịa together buildzie ibe abụrụ ife ndị nna anyị farapụ. Let's go back to our tradition. Let's go. Gịnị bụ our tradition? Oneness, unity, love. Where is the oneness now? Ebe m na-enyo gị enyi na-enyo m enyo. Where I cannot express myself freely. Nkwu ofu okwu esese pụta m ka egbuo na m kwuru nke a. What is happening to us? Ọ ife mere eme onye ndị gwọrọ ebe atụghị na mmiri enili eni afụnyere ya n'enu akpọdo n'osisi kedu ebe etinyere ebe a ndị dibịa olu ndị pastọs ngwanụ odu ọlụdụ evangelist Ebuka Obi ọlụdụ ịgba amụma bubie prọfesai odumeje ngwanụ ọlụdụ ka anyị mara ebe ịba agbazikwa aka. Ọ bụrụ ịfụ onye na-akwado igbu nwanne ya fụ ndị na-emebibe anyị ya fụbazie na ya ọ ife a ngwanụ ọ ife a ka anyị niile na Soludo ekwuola na iburu dibịa bụrụ eze nwaanyị ihe agwa ihe na-arụ nge bụ pastọ o ruo na mgbe ya gwaghị ya ihe na-eme n'ala Igbo ịkwakọ ngwongwo gị nyere anyị efe n'ala Igbo a anyị afụna ihe na-afụ na ihe anụ anyị akpọtazie ndị ị ga-agwọ egwuo ha ọ bụzie na egwu ọnwụ ha ihe nyere anyị efe anyị enyeghị laịsensị. Gọvanọ Your Excellency Sir nna anyị ukwu Soludo ife ikwuru ọ bakwụrụ anyị gwara na mbọsị ọbụla ikwuru nke dị mma ya sọpọtụ onye ọbụla sị na ya bụ pastọ ma ọ bụ dibịa o ruo na mgbe anyị amụ ya na-arụ ihe ejekwa senta anyị na ndị dibịa maka na ndị mmadụ ka anachiga onye si ka ya anachiga ya na omenala be nna ya o mere arụ mana onye nke a sị na nke ya aka mma na ọ Jehova a na-arụ ọrụ o ruo na mgbe ya na anyị na Jehova ya arụ. Ọ bụrụ na amụma ka ọ na-ebu obu onye bụ amụma o jetụọ amụma burie Holy Spirit buru ya je gosi anyị kampụ a o setiana o ruo na dibịa ọ bụrụ na enwe ihe ị na-eme anyị ga-ama ihe ị na-arụ. Eze nwaanyị o ruo na ọmụme ihe eji amara dike eruo baba ihe eji amara dike erukwakwa gị bụ onye pastọ o ruo na ọ bụrụ amụma ka ị na-ebu set ya ọ bụrụ na nke ọbụla ị na-eme oseti ananụ maka na be anyị atọzi ụtọ nsogbu adịgo ọkụ achalụ gị ite n'onu ọ gwụrụ ife m ga-agwa unu ya mara unu ụmụ Igbo. Thank you very much for your time. Amala unu mma Chineke gozie anyị Igbo bụ ebe a goziri agozi anyị bụ ụmụazị si n'ọwụwa anyanwụ anyị kwesịrị ibi ka ụmụnne na-afụ onwe anyị n'anya mana nsogbu bakwutere anyị n'ụlọ ọ dị n'afọ many years anyị amụrụ ndị lụrụ ya agba aka melụ ka ọ bụ nọ ife ndị nna anyị fa mete ma ife anyị mete ka anyị na-ata afụfụ ya sọ gị bụ Chineke maalụ anyị wee sị gido na gị gbufuo safo nyere anyị aka nyere adịghị ike anyị aka ife ọbụla zoro ezo mee ka ọ pụta ife anyị na-ekwudebe okwu ya bụ ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma bụ ndị chọrọ ife ọma ka ife ọma luo efe aka ndị chọrọ nke ọjọọ ziwelụ nke ọjọọ kwụ ọfụ ụgwọ onye si na ndụ mmadụ ibi ya dị adịrọzi ya mma anata ya nke ya isi na isi ụmụ Igbo kaghị mba igbuchaghị isi dị n'ala Igbo anyị buru ụzọ weta nke gị ma anyị dị ndụ maka na ọ bụrụ na etu a ka esi ịkaghalị dị ndụ nne gị ada egbu nna gị ada egbu onye ka i yiri eyighị nne eyighị nna nka ihe iyi anụ bi n'ime ọhịa onye nde mere gị influence onye na-amụgosi gị ihe ị na-eme. Chineke ihe ọbụla bụ ihe zoro ezo mee ya ka ọ pụta ife ma na aka nsị ha ga-abacha ha ọnụ bụ ndị niile a na-akpa nsị ka emegide anyị ndị niile a sị na achọrọ isi anyị isi ha ga-ada ndị si na-egbucha isi anyị nke ha ga-ada ndị ahụ isi ha na-awa aja anyị eji nke ha wee chụọ ya
ana Igbo ga-adịrị mma bido na Anambra ruo Imo, Enugu, Ebonyi, Abia, Delta, Rivers, ebe a niile ndị Igbo bi gbaa gburugburu mmanụ ụwa niile. Chineke ị ga-agba ya ogige ndụ ọbụrụ nke ọnwụ. Onye ọbụla si na ihe ọjọọ na-eme chigharịa, Chineke gbaghara. Ọzọ emezina ka e nwee ike wee gaa n'iru, mana mkpụrụ onye kụrụ ọ ga-aghọrị ya. Onye na-eme ihe ọjọọ wepụ aka n'ihe ọjọọ. Ogbu mmadụ egbuzina, a ga-egbukwa ya. Ọgbọ egbe ọkwa na egbe ka isi ya ana. Ogbu mma nekwa isi ya ha ada donu. Ngụ onye ji ekobu ngụ ọma nye akwanarịne. Chineke chebe ụmụ Igbo, gozie Igbo, inyekwa na ya ezi akọrọ, nye anyị uche, nye anyị amamihe. Anyị adọrọkwa n'etu a bifọ. Ebe ahụ mmiri ya si wee gbara ọ dịkwa ka ọ n'isi mmiri, ma Chineke doo. Ihe ọbụla lu unyi bụkwara mmiri ka eji asị ya. Mmiri lu onyi ya nwa na-asọ onwe ya. Saa anyị, sapụ anyị echiche ọjọọ. Mmadụ nọ n'ife ya na-agbata ya n'uche bụ ife ọjọọ, ife ọjọọ, ife ọjọọ. Sapụ ya n'ime anyị, gbufo safo doo na anyị ejiri obodo nyere obodo. Ọ ya dịrị anyị ncha niile na mma. N'arọ 2025 a ka ihe ọjọọ niile abịa. Anyị na-etukwe si na aka ahụ ji Nnamdi Kanu kesi a si dọkakwa n'akwụkwọ a, si dọkazie akwụkwọ a, si dọka anya bụ akwụkwọ ka nwoke nwere onwe ya. Ọkwa papa mmadụ, di mmadụ, nwanne mmadụ. Ndị niile bụ ndị Igbo nọ eji prisoners of conscience, political prisoners. Chineke biko ka ị gaa ije meelu onwe gị afa ndị eji ka ha nata, ka e wee nwee ọṅụ n'ezinụlọ dị iche iche. Na ụfọdụ bụ ndị ga-aṅụ oyi na ebe ọ bụ na egburu nwanne ha na ha ya ekwe. Chineke doo gị nwa bụ onye ịbọ ọbọ dị n'aka, gaa n'iru bọọ ọbọ, kwụghachi onye ọbụla dịka ụgwọ ọlụ ya si wee nọọ gị nwa na-akwụ ụgwọ. Onye lụọ nke ọma ya na-alụ nke ọma, onye lụọ nke ọjọọ i were ihe ọjọọ kwụọ onye ụgwọ. Isi anyị jide ogu ma anyị jidekwa ọfọ ka idide ji awa anyị. Ọ bụ na ilo na-asị na-egwu anyị ọfọ na ogu nwee mkpochi. Gbaala anyị ọgụ a, kwaala anyị ụzọ ebe ụzọ na-adịrọ, nye anyị way of escape na anyị ga-esi n'iru ndị ọjọọ wee gbalaga. Chineke gọzie, gbaa ndị niile ndị nke ha nwụrụ n'ije a niile, gbaa ha ume. Gị maka isi ya akwụchighị ha ụgwọ, kwụọ anyị ụgwọ a dịka ọlụ anyị si wee dị. Onye lụọ nke ọma ọ na-alụ nke ọma, o ruo olu gị gbaghalụ. Dịka anyị gọrọ ọfọ, anyị si ka ihe ọma meela anyị na-Eke, meela anyị n'Orie, mee na Afọ, mee na Nkwọ, n'afịa naanị ụbọchị naanị Igbo ji biri. Anambra ga-adị mma, Imo ga-adị mma, Abia ga-adị mma, Enugu ga-adị mma, Ebonyi ga-adị mma, Rivers ga-adị mma, Delta ga-adị mma. Gbaa ya ogige ndụ ọ bụrụ nke ọnwụ. Dịka anya ọkụkọ na-eche akwụ ya, otu a ka anyanwụ ya na-eche anyị. Aka gị dị ike ga-adị na-arụ anyị mgbe ọbụla ọpụpụ anyị na mbata anyị. Ndị cheela anyị echiche ọjọọ va welisiba bụrụ otu anyị si wee gaa ọfọ. Ọ bụkwa gị etu a, ọ bụkwa ọfọ, ọ bụkwa ohio na-ewu Igbo eze ụmụ iyo $1,000,000 adịgo ka ọ ga-adị nwanne m ka nne esichalụkwa akị m. Daalụ nwanne m. Onye chọzi ịkwụ taịtị ọgwa m, anyị anabagokwa taịtị this year. Chiari fogo chi. Hey, ndị nọ na TikTok ọ dị ka ịdọbụ tapụ na skrin, olu na nke m ịdọbụ tapụ skrin a afịaba gị arụ ọkụ ya. Inye likes na afịa gị arụ maka na nke m ka ị bịa. Hey, 2025 nke Juliet na PH ebe ka ị nọ, afụchata mgbe ị bịa, ebe ka ị nọ. Juliet asa ọkwara Abagana, kwa Ada Abagana ka ị bụ ọmanya isi ego ole ka ọ kwụrụ ya na amakwa price ọ dị ka 1000 ka a na-ere ya 12 amazi m ebe 12 ebe pịa kpa n'aka na screen a nye na anyị likes m ọ na-atụ gị ụjọ onwe via spend like ya the video. Ndị nọ na Facebook ihe echi akwado vidio
si ego ne ka m kwụ n'ebe Don Kuzi nke ị na-ekwu Kenneth nna kwem si m drọpụ aza m oke m ga-adrọpụ ya nna ahụ ezigbo mmadụ ọ sị m drọpụ aza anti na-aza m ka o meelụ m ife ịmana ebe ahụ 2025 ife ọma ga na-eme ịghọta gị a na-emekwa anya ọkụ ebe ahụ ọ bụ ka mmadụ chi mere eme ihe emebe anya ọkụ mba is prohibited na di aza dia ifugo di aza. Hello, good evening. How are you? Please, I do have black turtleneck. Black For women, turtleneck. yes. Of course, I'm sure. Everything. Is it gonna be transparent? No, that normal black turtleneck that girls used to wear and do ushering job. Oh, okay. Nice. Oh, you could have it. No. Okay. Now, wow. These cars, right? I've not, they just told me now, I've not gone anywhere to Okay. look for it. Okay. And I don't have it in my shop downstairs. Are you the one downstairs? Yes. Oh, really? Yeah. I'm seeing you for the first time. I didn't know. So we are neighbors. Yeah. Okay. Yeah. I don't know my neighbor there. Hello.